anọ m n'ebe ni dịka onye nke a na-asị amụta m karịa gị onye asị na-amụta ya karịa ịbụ nwaanyị amụ na-ata karịa nna sụpọtụ gị amụta gị karịa o Abụchi ịmana ikego m n'ugwu ọsọ ma amụta m ọsọ karịa gị otu a ka n'ugwu asọ gozi na nka amụta m asụsụ karịa gị na-akpụ na amụta m karịa gị biko chiftuo ọka ma azụkwa aka amụta m karịa gị ife ka biko amụta m karịa gị ka e ji esi mụta karịa mụnwa amụta m karịa gị ọka ma ọkwa aka mmadụ gụlụkwa ọsins amụta m karịa gị ana m gwa asasins amụta m karịa gị na-akọsịrị ihe na-akọ na onye nke pụta onye mere nleta ihe egwu na unu na-amụkwa ndị ala onye egwu iyi unu n'ọkụ nkụja nnọọ unu akụjara anọ m n'ebe ni dịka onye nke a na-asị amụta m karịa gị onye asị na-amụta ya karịa ịbụ nwaanyị amụ na-ata karịa nna sụpọtụ gị amụta gị karịa o amụta m karịa amụta gị karịa ya ị na-akụ ya akụ erika isi ebe isi ija mmadụ na-eme iri oke erika gị onye anyị na-ekwu kịta amụta m karịa ya amụta m karịa this girl amụta m karịa this girl onye na-akọ akọ amụọ na-ata gị ebu homo ibu homo keke bụ na amụta ime ihe anyị na-akọ iji ọsọ gbara bata bụkwa ube ka ọ si sọ gị okwu na amụ aka onye amụta ihe anyị na-akọwa bụ na m mụtara Hausa karịa ya nwere ọbụla ebe anyị na-eje ka ị na-eje na nna asị na amụta m Hausa karịa nyanwa mana mgbe m na-abịa ebe a nwere mgbe m nụrụ Hausa ya na anụ amụta m karịa amụta m Hausa karịa ya amụta gị Hausa amụta anya Hausa ọ bụ na ịmara anyị na-akịsị ebe a amụta m amụ na-ata aghọtara Hausa nwa ọ biskit amụ na-ata nke m na amụta gị Hausa na m mụtara Hausa karịa ya oke ifu onye ka anyị na-akọwa